So without department, everything is Presto icon. The Presto icon from Lagos. Dim, Ike si n'igwe. Dim, Ike n'otu n'igwe. Dim, Akụzinachi. Dim, Akụzinachi. Adazi Nnukwu. All the good friends to Chief Ikechukwu Okoye Odike, they decided to come and pay him a homage. On the occasion, he decided to take the also title. Eje Ume family from Obinago Achi. Ikechukwu Achi, Enugu State. No. Ngwa, ya nukunu Kenya. Kuna yaligota ukwa. Yes. First and foremost, Nnebiaki with microphone. Dim, Obinakweze. Dim, Ike si n'igwe. Dim, Akụzinachi. Ayọ̀ndachi. Isikwachi. Eje Ume family. Inu Obinago Isikwe. Anyị ka anyị bịago n'uru. Anyị ji aha ndị nke nọ n'ụlọ. Anyị ka iri nne. Mana ọwọ ntị ọdụ ọda ihe karịrị. So anyị wee kee ihe. Ndị ga-aga ebe ha ga-aga. So anyị na-asị Chukwu mere ka ụbọchị taa dị otu. Ọ ga-esikwa otu a na-aga. Ogologo ndụ na-arụ isi ike ihe agwa ihe enwe ka anyị na-ayọ n'isi ụlọ Igbo n'aha Jizọs. Amen. Number 1. Dim. Bulu ya ke kwani boleh ton sudah. Nevi yo ke biar boleh. Yo dah kau boleh. Oi. What have aku tahu ni? Apa itu ah? Tanya ni. Kau yang mana? Mbak, kau ya. Lieutenant Jumat Okoye Odike Gizi Indonesia Olha na Matiba. The President Ikechukwu Obinakweze. Ike si n'igwe. Dim, Akụzinachi. Adazi Nnukwu. Of this Christian club of Nigeria. Welcome, you're highly welcome.
Adoke. Muma. As a figure. Ukwe. Nyabelo ngasemba. Mala nado. Onye kwagwe na mwa. Na ndị Igbo si na onye mala nna ya mala ndị gboo. Ezinụlọ ịnọ ya. Naga sampo jadi kerana dekat ustaz. Sampo jadi kerana. Bukan asing. Oh, kau kan naik biar dulu. Naga berunya basah. Naga berunya naik level demaran oleh. So, iya apa guna tadi kiri? Saya juga basah. Apa guna tahu apa itu? Bukan itu, kata tu. Tunas. Nasi. Mama punya jofu. Thank you. Jago, with due respect. Very fast one. Ini again, so good. Cuman negeri ngakia. Soalnya ikan. Gue selalu ada rumah. Juga mama, uji batera kan. Down. Accusation weekend. No, sir. The president. William March, one of Adazi Nnukwu. Dean could be our quiz. Oh, Dean could be our quiz. Dean Ikechukwu. Dean Akizinashi. Thank you. Okay, so I'm going on a different one. I can know Global Exclusive Friends Club of Flavors. So I can remember that. William Mashibu, Jim Cat, all for the cause of having a review ever. No, all my numbers. That's what I'm going to do. Come on, I'm none. Thank you very much. We are so grateful to the Almighty God by receiving the family of Archbishop Ikechukwu Nalo. Nekedeba Akumata Jiugomwa Nalo. Nekedeba Obigota Harigota Dochelo. Nekedeba Chief also Gizi. Also the Oramba Nalo. Awale Dama Nalo. Awale Gizu Nalo. Another so we never had the time. Hey! Who are you? Also, Dean Adazi Nnukwu. Also, in share for 7 days. They will go there. Out the second day. So now, you know, no, you beat at me.
Dim Miriama Chukwu. Dim Miriama Chukwu. Dim Miriama Chukwu. Dim Miriama Chukwu. Dim Obi na-akụ eze. Dim Ikechukwu n'igwe. Dim Akusinachi. Na Adazi Nnukwu. Esi na ete na nkwụ ọ bụ ndị nna ochie di tupu ọ malite ije a ọ bịara sị nna ya nkelu isi ala dị ala na ichere ka nna anyị ha kwuo Omekata kọ́kọ́rọ́ mi sínú ọ̀chẹ̀ ló sì gbé ìdèdè sí àwọn ènìyàn. Omekata sí àwọn adé àná lóru nsí asopọ̀ ọ̀bàdà nsọ̀. Bífọ̀ àná ọ̀gá nà-ẹ̀mẹ́. Olùkọ́ àná ọ̀tá ẹni ẹ̀ ìṣí ẹ̀kọ́ yẹn mọ̀ tukú. Omekata ọ̀pútà mímú ndé mmiri ẹ̀rọ sí àwọn ọ̀dọ́ ẹ̀sọ̀kùnrin àwọn ọ̀dọ́ àtà. Òwe wọ́n ọ̀zọ́. Even in the most of the time. Yes, complete. Olusiana Chichi. There's a way under the set. How about who may be? There's a massage. I have one. I never had a chichi. I did not know who was. Not as I had a problem. Where got up here and wait here. And I go back. You with the energy and the power. Yes. One man. The president of Greenfield, the president of Greenfield Estate, the general president of Greenfield Estate. Thank you. I don't need no case. I never get that. But I want to buy it now, which you do. I like a rule. How could you do it? How could you do it?
na ofu onye nwere aka ebi otu ebi ọma ya nke ibi otu oge ebi nke mere wọdụ si na igwe ji efi n'ụjọ n'ụlọ ji efi wee biko oge nwoke anyị ji ife dị iche iche wee bịa ebe a Chinedu ịma ọfụma anyị na-ekele Chineke yes anyị ji ife dị iche iche na-esi ego na ebe dị iche iche iji wee mee Chinedu obi ọcha wee na-asị udo daalụ. Thank you very much. Thank you very much. Igwe Double French Club of Nigeria, also from Lagos. None. Africa, none. Yes. God bless you all. Down. Because I is here, thank you. When all my brothers, your business allies, my brothers, I'm a close together. So we continue to prosper. I believe in our prosperity.
Even if not when run, to whom he pleases, he will bless. So you know, I go for Naga. You understand me? Wherever I can win in the division. Go for an fracas, but it's sort of the matters a lot. So I'm making room. But then you don't from far place. Open you don't follow that. I'm going to teach you as I do a dish. I can come to Ghana. It's good to insist. You get more money, give us a the chief executive, known as the president general. Also, I can. What you call me? Dim
ekele m anụ na nkwado ụlọ maka ọ dịghị izi ekele m okporo kwado Chineke wee na-ayọ Chineke dụkọ m ụlọ edokọrọ anyị n'aka asịsị ọma ya were anyị onye afọ 2026 ka afọ 2027 nwa ọya adụ nwa na ahụ ọsọ anyị ka anyị etutu ihe dị mma ha Adazi Nnukwu. Egwu ndị Ikenọzọ. Mobility. I'm going to give you a dollar. You've had enough of them, I know who was Ichia. Malakai, Obiano, Ichia Dobiwa, Ezobiwa, Ichia Depo. No Mugama, Namuru, Iburique, yes, where? No. Ichia Dobiwa. The President General, Fellow Nigeria Society of Engineers, Chief Engineer Philip Manaka Adeto, Ichie Ugonna Ichie Badigo, Ichie Kugoma, Eza Lodemezwa, Eza Lodemezwa, Arizono. Dim Machuku. Dim. Yes, sir. Yes.
When I
Mwaichi Adrija na Adrija Rosia Kenya Asumo na Adrija Ekwe na Aji Onea Ibele le Tugo Akumwe Lana Akwe Wesika Uru Ai Ibele Madale Gomie Menka Etu anya ndị obodo ebe nwa ya ha gara maka na nwa ya na obodo ebe nwa na-ekele ndị obodo ba na ha na-eme ọfụma Nigeria ekele ndị ọrụ ụlọ ndị na-eme Chukwu Elu ụwa eze kwesịrị ụmụnne anyị ndị ọzọ iche na ndị dị ahụ ma ndị ise na ọzọ ahụ anyị aga ịgosipụta anya ahụ na mewada anaghị ndị ọkọchukwu anyị si agakwa ịlụ ọ ga-adịrị gị mma anyị gosiri anyị ka aja ọ ga-adịrị gị mma na ọdịgoro iwu ọ dịrị gị otu a na-aga uche mma anyị eche uche mere anyị eche onye tụkọ ọdị kwa ọdị dị kwa ọdị n'ịchụ na asị dị ga-eri na sọsọ aka ị na-enye n'ụmụ mmadụ ụmụnne ikwu na ibe ndị dị iche iche na ha gaghị ewetara gị ngozi na ọ gaghị ewetara gị mkpacha ị ga-ekwu na ụfọdụ mmadụ agụkwa ya kpọda ndụ agụgaba ezigbo ike asị anyị gwara gị na anyị kwuru n'afọ nke nna na nke ọbara na nke mmụọ nke ebe ike si ja God will bless you all. Children of Hero. Yes. Gentlemen of integrity, we have to appreciate your presence.
I
Noble friend, I could be him, not so he gets in the equal, neither can do for man. And the noble. I could be him, all the way from my soul. Okay, so a gentleman all the way from Lagos. Yeah. What's up, man? Yes, I know. No.
All the way from Lagos, up and on our boy fan. Nigga, if you don't know our boy, I have to go see your man this year. I want to show you. Ngwa ojekome. Day. Oluo. Imo, obi na kweze. Ego dị ọcha. The mayor. Yes, MC Julius, I can't get any of them. We'll see you in Malaysia. On and on. It's actually me. I want to go to Ishida. Hey, the mayor. Give me your
Onye na-atụ agụ worldwide. Onye na-atụ agụ worldwide. Now, thank you. Fire! Okunanka! Okunanka! Fire! The fire! Hey! The fire! Okunanka! No, it may be no. You go to use the and I will thank God. Come now. Okay, Igbo guy. I want to make this announcement earlier in case in the the fireman Nananka, God bless you for coming. A brother to Right Honorable Okudile Zawangwo, a brother to Ewepudika Nananka. Come on, I'm watching also like an egg. My even though to you now, come and go to like an quantity. You didn't take you back. I'm sure I have the money down. Yeah, come on. I'm ready to okay, we're taking it Adazi Nnukwu ọrụ Eriba dịka onye isi ha obiche bara anyị mma ndị maazị kwuo ekele ndị maazị kwuo ndị maazị kwuo ọdụ otu ọdụ Adazi Nnukwu anyị bụrụ ọzọ nọ Yeah.
Another wonderful gentleman. Iron Stone. Yes. From here to
bana. Abun ne mabukazo? Bottle water. Ah, maybe better. Kenzo, okay? Okay. Hey, then the Okanachi. Hey, If you want to ladies and gentlemen, get on over your car. Right, so you can have a car. Here we go. Hey, let me go down to the car. And the best to the ball. Get to the ball. And the best to the ball. Get to the ball. And the best to the ball. Get to the ball. And the international prize. I don't want to sleep alone. Wanna hold you tight. I'll be alright. Yes, Bell. Bell G22. Yes, all I do is know the kids are wiping out. Listen, Bell G28. I said, all I do is know the kids are wiping out the years. Like I said, I got the Come on.
Baba,